dị n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'iru. Biko ka anyị gbakọ kịta wee kelee n'Eze-Ana. Eze-Ana ị ga-adị. Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na-eji eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ya adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị front and back, ndị oche eri anyị front and back. Fada sikala aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke fa ka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa, okwu n'ụka bịakwa. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m, ma ọ bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa n'ụbọchị taa bụ destiny. That is ya akara aka. Destiny and your spiritual guide is the key. Destiny and your spiritual guide is the key. That is our topic. Nke ọ pụtara nke pụtara na asụgharị ya n'oruba ya sị akara aka na chi mmadụ bụ ụzọ, bụrụ key, bụrụ igodo. Yes. Mana before anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa ọbụla nke ọnwa April ka na-aga n'iru. N'isi ụtụtụ a ejego orib na tempụl chụọ aja gaa ọfọ, kwubie okwu n'isi ndị niile sonyere anyị. Anyị kwukwazị na aja abụọ aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụ n'imirikiti ndị mmadụ elu. Aja abụrụ taa ka anyị bidoro chụba aja. Anyị chụwara aja ihe karịgoro arọ na abụ. Ndị mmadụ na-esonyekwa na aja site na nsọtụ ụwa dum. Distance is not a barrier n'ọrụ mmụọ ọbụla ma ọ bụ aja ọbụla anyị na-achụ na tempụl. Mana anyị anaghị eshow testimony ma ọ bụ ihe ọrụ na social media. You know why? Ọ dịrọ necessary. Maka I can tell you na ike dị na aja a na-achụ n'igwe, maka na igwe bụ ike. He must have an altar that is speaking for you. Very important. So ihe anyị na-eme bụ ụtụtụ ọbụla, ọ bụrụ is interested, forward your 3 prayer requests. Make token donation to the account number. Chat them na WhatsApp and find other details I need it from you in order to book you. WhatsApp number is 0805 78
08057837672. I repeat, 08057837672. Then ihe ọzọ ka nchọ ka nkọwala gị bụ na ihe anyị na-eme ụbọchị anyị na-achịkọta ya bụ aja. So ndị sonye na ya bụ aja na-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. Ụbọchị anyị na-achịkọta ya, ihe anyị na-eme na anyị na-egoro ihe ọnụ na-eri. Mmadụ a na mmiri jee chụọ aja n'afa mmadụ dum jee mee saraka. Yes. Anyị agbagotezi na temple chụọ aja to entities of powers. Jekwazie n'ebe nchụ aja gbuo ebulu eme saraka. I can tell you na ike dị na aja a na-achụ n'Igbo. O nwere ndị na-esonyere anyị since anyị bidoro aja wee luo date. As we speak, nwere ndị buku throughout 2024 ka ha dị sure na ha skip even 1 month. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji wee bịa n'ụbọchị taa. Edeghị anya, ọ bụrụ na ị na-esonyere m site n'Eziokwu TV, nkụzi ihe na-anụ ịlaikiri ya, ị chọrọ ịnụ ya ọzọ maọbụ isi arịa mmadụ, jee na our YouTube channel Ogbuefi, Eze-Ana, Ugochitubelu na oraifite na YouTube watch ya. Anyị nwere over 1000 lectures there. Ihe ọ pụtara bụ na o nwere nkụzi ọbụla ị chọrọ ịma gbasara ọdịnala anyị emetụbara aka in the past. Yes. Nke abụọ bụ ọ bụrụ na ị na-watch site n'Eziokwu TV, o nwee Nollywood movie ọbụla ị watch na ya bụ channel ị chọrọ ịwatch ọzọ, then jee na our YouTube channel Ugochitubelu Movie Productions. Then maọbụ jee na Eziokwu Great Movies na YouTube watch ya. Then ọ bụrụ na Igbo movie, jee na Eziokwu TV Nollywood Movies. Yes. Eziokwu na sometimes anyị na-etinye small highlights. Anyị bidoro itinye ọfụ na my YouTube channel for entertaining you. Then ka anyị gabazie na nkụzi a. Ọ bụrụ na ị chọrọ isonye na nkụzi a, ị nwere ajụjụ na ya, sendkwanụ m meseji na WhatsApp 08057837672. Then ka anyị gabazie na nkụzi anyị ji maka ya wee bịa. Nkụzi ahụ nkụzi gbara ọkpụrụkpụ. Ọ bụrụ na ị gee ntị, ị ga-amụta something maka ihe mmadụ amarọ bụ ya ọgbọ. What you don't know is only a mystery to you and not to all, like m na-ekwu oge ọbụla. M wee kwuo na ihe chọrọ ka ị mata tata bụ na ọ dị nnukwute mkpa na ị ga-ama, maka na onye amarọ ebe mmiri si bido maọbụ ya ama ebe ọ ga-anọ wee kwụsị. Yes. Nke mbụ na o nwere ihe ị ga-amatagoro gbasara ụwa anyị nọ n'ime ya. Ndị Igbo na-ekwu okwu sị na akara aka onye na-edu ya. Ama n'ilu gị okwu na-etu a. Na akara aka onye na-edu ya. Meaning your destiny works hand in hand with your chi, your spiritual guide. Your chi is the propelling force. Your chi, I repeat, your chi is the propelling force behind your destiny. Gịnị bụ destiny? Ndị Igbo na-ekwu okwu sị na akara aka, na ihe a na-akpa akara aka ebe a. If this line site n'aka ma nyanwa bụ akara aka. Akara aka anyị kwuru, o nwere mgbe anyị kụziburu nkụzi a part 1 ya oge gara aga. O wee chọ ka nkọwa na akara aka ịfụrụ bụ abụrụ for fancy. Ọ dị very unique. Aka ndị gị na aka ọ dị very unique. This akara aka ịfụrụ mere gị dị very unique. Onye abatara na ọ bụgo na ịchọ ime to print. Yes, ọ dị very unique. Mana n'anya gị na-enye anya ya amanụ ihe dị iche. Mana ana m achịkọwala gị na akara aka bụgoro ihe destiny del. No, what you experience here on earth. And ka etu ị ga-esi wee je na etu ị ga-esi wee na. You know that akara aka bụ bugidogbuo ihe gbasara longevity. That is, akara aka ịgbara ọ bụrụ na ịgba ka esi agụ palmistry. Yes. Ị ga-anọrọ akara aka wee malụ even when you have long life. And then also is subject to Gua. You live within the ambit of your destiny. Example, ọ bụrụ na chi gị deelu gị na ị ga-abụ ụba mana eduhiere ụzọ, ije tinye aka n'ime ajọ ihe. Tinye aka n'ime ajọ ihe. Ị ghọtara ya? Then you are shorting your life. Ọ bụrụ na chi gị deelu gị na ị ga-abụ ụba mana ị chọrọ isoro usoro akara aka gị ya destiny, maybe je banye bido mewe Yahoo Plus ma ọ bụ je tinye aka n'ihe ọjọọ ndị ọzọ, it might shorten your life.
because you have deviated from the original master plan of your destiny. Esekwana ka ime na onye a ga-eme maka na chi awụ otu. Akwụghị na anụ ka ndị Igbo na-asị ya nafa chi awụ otu. Ihe pụtara ya bụ na ihe destiny mmadụ pamitri bụ ihe chi gị na-achọ. O nwere ike chi gị a na-asọ ọgwụ ama adịnata ile n'aka gị, ọ dịgoro n'aka ndị ọzọ ma adị n'aka gị, maka ihi na destiny gị does not permit shortcut. Ya chi does not permit it, because ihe ji chi ya permit bụ ihe destiny gị permitri. Ihe bụ the original plan, the purpose why you are created, why you are here on earth. Enwere purpose, yes, a chọrọ ka achieve by your way of life and the experiencing. So, ọ bụrụ na ị nọrọ within the ambit of your destiny, you will achieve it. And once you are within the ambit of your destiny, you carry your chi along. All your chi will be propelling force. But you know problem ndị mmadụ na-face. One, ọtụtụ ndị mmadụ agbara ihe bụ akara aka ha. Ha na-ebi ndụ to please another person. O nwere ike ihe abụ akara aka gị. Ihe abụ ihe what gladdens your heart. Ihe na-enye gị ọṅụ. Ihe dị perfect in doing. Mana because ị na-ebi uwe onye ọzọ, ị na-ege ntị ka ị mara ihe ndị mmadụ na-ekwu. Guys, ị na-ege ntị ihe ndị mmadụ na-ekwu. Na-determine. You are not serious. Ịghọtara ya? Maka na ị na-ebizi uwe onye ọzọ, which might not be compatible with your destiny. So, ihe ị ga na-ebi ndụ problem ndị mmadụ nwere bụ na ha na-ege ihe ndị mmadụ na-ekwu. Ka ngwa nwantịrị mmadụ in this world. Ọsọ ụwa ndị Igbo na-ekwu na ọsọ ọgbọ onye na isi ya. Ọkwa ịnụgo okwu a mbụ. Yes, isi na ndị gị na ha gbara ngwere agba n'oke, ma ọ bụ isi na ndị ọgbọ ga-emesịa n'ihe dị etu a, ma ọ bụ na onye ọgbọ ga mere ọ gasierie chi awụ otu. O nwere ike ome ọ gasierie ime nke gị isi ga-abanye na ya, maka na bụrụ ya destiny chi ga-agbasoro gị. Ụfọdụ na-eme runs. Ị na-eme runs onye nke a mee ọ gasierie maka ihi na destiny ya permitri ya, maka n'ihi na edeburi na ọ ga-abụ ụba. O wee bụzie wee chenjie ihe o kwesịrị ịkpọ ihe o mere ya, o jebanye na the wrong lane, the fast lane. Destiny ihe ọma adị n'ụzọ ya wee bịara ọsịsọ, mana for the fact na o so the fast lane, ọ bịara ọsịsọ mana ọ short life ya, mana ya nwa amarọ. Gị nwa na onwe gị nọzi n'akụkụ, ị na-enyo mmiri ya akpịrị na-asị ya na ọ dị ka gị bụrụ ya, ijezie ka ije mee. Ichekwuzie na ndị Igbo na-ekwu na ọkụ ngwere na-ahụ na ọma aka oke. Ịghọtara ya? Ọ bụrụ mmadụ niile ka chi gị permitiri such boycotting, shortcut. Ị nwere ike boycott ya, izute ihe mgbu, izute ọdachi. Ị nwere ike itinye ndụ gị n'ime ya. Ka m kọwaala gị ihe kwesịrị ịgba gbasara destiny. Destiny abụ natural thing. O nwere ndị bụ na n'ụwa ha bụ ụwa ehihie, nwee ndị bụ ụwa ụtụtụ, nwee ndị bụ ụwa mgbede. Ka mma alụ ga-atụ. O nwere ndị akpọrọ ọrụ, ha nọrọ n'ihu ọrụ ha very early in life. O nwere ndị akpọrọ ọrụ, ha na-azụ oku, weda ma e gwara gị na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, weda na ọ na-arụ n'ụka na ọ na-arụ n'ọdịnala, ma ọ na-arụ in any form of world religion ọbụla. Yes, a called one is a called one. Now, that a called one nwere ike o discover calling ya, zaa ya n'oge, ọ bụrụ na ndị akpọrọ n'ọrụ n'oge ụtụtụ. However, whether ma akpọrọ gị n'ụtụtụ, ma akpọrọ gị n'ehihie, ma akpọrọ gị n'abalị, ị ga-receive the same reward from the Almighty. Onye abata Jizọs enwe ebe ọ na-ekwu na Baịbụl si na egwere ndị ọ kpọrọ ọrụ n'ụtụtụ, nwee ndị akpọrọ n'ehihie, nwee ndị akpọrọ late, be 1 hour to close. Mana mgbe ọ ya akwụ ụgwọ na ọ kwụrụ onye ọbụla ofu ụgwọ. Achọrọ m mgbe ụfọdụ ị na-agụ some of akwụkwọ ọbụla na-eri the spiritual meaning. Ihe ọ pụtara bụ na onye akpọrọ ọrụ bụ onye akpọrọ ọrụ, you will get great reward. However, na o nwere ndị akpọrọ ụtụtụ, ndị ga-ebido ọrụ ha so early in life, nwee ndị ga-ebido n'oge ehihie. O nwere ike ọ bụrụ mgbe ọ mụsigoro nwa.
nwee ndị ga-ebido nke ha mgbe ha zụchagoro ụmụ. Very important. So mana ihe na-achọ ka ịghọta ebe a bụ na esi na ọ dị ka gị bụrụ onye a. Ihe dị mkpa bụ one, discover your destiny. Ebe ahụ ị nwere ọkpụkpọ oku. Yes, ị discover ya. Ihe ọzọ ị nidiri ime bụ align that your destiny with chi gị, who the propelling force. Ihe ọ pụtara bụ na you must align with your spiritual force, your spiritual guide. Ihe o ji dị mkpa na ya align yourself with your spiritual guide. Boom. Your spiritual guide is the antenna na connect gị from the unseen forces, the propelling force. Yes, ọ bụrụ na chi gị anwa bụ ya na-enye gị the vision, the knowledge, yes, the innovation to be bringing new ideas. O nwere ike ọ bụrụ na iwe fabricator, mana new ideas ga na-abịa. I nwere ike ịbụrụ a singer, i nwere ike ịbụrụ a comedian, i nwere ike ịbụrụ a business mogul. Just chọpụta ebe ị nwere talent. I nwere ike ọ bụrụ na iwe a songwriter. Yes, i nwere ike ịbụrụ a songwriter. I find there out na mgbe ọbụla ị nọ na quiet environment, need to say some visions. Yes, you write them down. When you keep a business person, business magnet, if you na onwe, yes, more will need to reflect. You want some vision of new business ideas. You put them down. So, because now that's your true business idea, you put into the practical or will manifest here in the world of gross material. On that, but Hosea 4:6, I keep quoting it. Hosea 4:6 says, my people are suffering because of lack of vision and knowledge. So that vision and knowledge is very important. This is the propelling key. Because how can you be a successful designer if you don't receive new vision and new ideas to remain in vogue? Yes, ị nwere ike bụrụ onye ọrụ aka. Ọ bụrụ na ị na-ewetazi new ideas, at least how to do some certain new things. Example, mgbe ị mụrụ mechanic, nwere ike moto na-ewu oge ahụ bụrụ manual, mana kịta anọ ego na automatic. All that vision and knowledge ga-propel gị into aligning to the new vision. So ka ị wee remain relevant. All yeah, but even company, multinational companies will go to great, but they keep advertising, they keep remodeling. How we remain on top. So you need that vision, you need that bringing out new ideas, and all your spiritual force can help propel. So you need your chi, you need your spiritual guide for that support. And all Chiachi with the CSO. Yes, Yachi is like the conductor. So they align Yachi with other forces that follows Yachi in order to remain protected. Now, what can you do here? Obruna destiny ga. Can you see my destiny? Destiny can be revealed in Alpha. Your destiny can be revealed by experiencing what you have passion for. Everybody will passion for Oluwaka. Don't allow anybody to push you into becoming an educationist. Yes, you put your emotion and your energy into learning those handwork. Let me tell you what you don't know. Do you know all over the world today, Nandemoro handwork may earn big money, even in abroad?
I was discussing with a friend of mine in Germany. Ọ sị m na ọ bụrụ na ịmụ aka ọrụ, yes, you can more so many forms of aka ọrụ to do this, to repair this, to do this one, to do. You are earning much because even ndị gụsịrị ya na academic knowledge mana you are novice ihe gbasara practical, you are going nowhere. So ọrụ aka dị, ọ bụrụ na ị dị talented n'ihe gbasara ihe a ga-amụ amụ, use your intellect to put it into reality. Focus your attention. Ejina ihe mmadụ na-eche. Ị mara ihe ahụ ị dị good at. Ị nwere ike ịdị good at teaching. Ị nwere ike ịdị good at teaching. Then, maruzie the area of specialization. Yes, ị nwere ike ịbụrụ a lawyer. Just gụcha akwụkwọ. Ị nwere ọrụ. Mana ị nwere passion for teaching. Yes, you need ije chebe white collar job that is not forthcoming. He you are on social media, you're on YouTube. Begin to give people lecture classes. I can tell you, if it's your passion to teach, yes, you earn peace of mind and you earn some fortunes from it. Ị ga-anọ ebe Chukwu chọrọ ka ị nọ. Ị ga-adị oturu odi, ọ bụrụ etu anyị si ekwu ya n'afa. Ị ga-adị nnekwu. Yes, ị mara ihe anwa ị dị good, maybe if you are good in teaching, that profession bụ your profession, ebe dị good, then put it into practice. Then ị mara ike ahụ ị dị good na ya, ọ bụrụ na azụmahịa na ị na-azụ ahịa na ị na-enweta good new ideas of new trade, please go into it. So nne na nna ịfọs na nwa gị ka ọ gaa into this because na nwa nebo gị gara into this nwee ego, no, maka na akara aka onye na-ebu ya. And ị discover akara aka gị, then try to build a brand. Try to build a brand. Yes, ka ị ga-esi build a brand. Nke ọ bụla ị chọrọ ime asị akara aka gị, be sincere, be honest with it. Ka ndị mmadụ were ihe ahụ mara gị nọ nke a ka ị na-eme. Ndị mmadụ were ha na-ewe mara gị, you go places. Ọ ihe na-ekwu maka ya. So discover your destiny. Ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ ka mma atụ, ọ bụrụ na iwe called one na-akpọrọ gị ọrụ, ịnwakwana anwa si niile eche ihe ndị mmadụ ga-ekwu. Ọ na-adịghị ka ịza kọlụ gị ma ị ma anọzi na high places ebe ị chọrọ ịnọ. Ọ bụrụ eziokwu. Nke bụ eziokwu bụ na ọ bụ na akpọrọ gị ọrụ as a called one and you refuse to do that work, believe in me, ị ga-receive mpịawa azụ n'ụdị ga-agbagharị. A ga-eme gị ihe niile. You can never know peace. You can't. Ihe ọ pụtara bụ na ị chọrọ trade the part of your destiny. Ọ bụrụ na mmadụ ka mmalụ ga-atụ ọzọ na-echọrọ ije Lagos, i wee pụta n'ọpụ Iweka, n'ezi ana Igbo, pụta n'ọpụ Iweka, instead of going head towards head bridge, cross on Niger by Delta State, wee head the Lagos, ije face here ọpụ Iweka, jebe old New Pass Mkpọ, si New Pass gaba toll gate, former toll gate, si ebe a Bayoka, mana Lagos ka ị chọrọ ije. Oga, you will never reach Lagos. Yes, because now it deviates to go from the path, from the road, lead to your destination. Every below. The only solution you get well at any given point,
recognize the fact na n'ụzọ isi ụzọ ọka isi wee na-ehe dị Enugu abụrụ ụzọ ga-eliri to Lagos. Any point ọbụla ị lotara wee tọnụkwa back wee chigatakwa bịakwa Ọnịcha wee gakwa River Niger wee headba Delta gba maka ịdị serious. O nwere amount of ihe gbada road wee ihe edire Enugu wee si Enugu wee gaba Nsụka wee kpọtiwa na-aga Benue State ka ị na-ala. O nwere ihe ga-eme ka ịfụ Lagos maka na isi na the right path. Ihe na-achọ ịkọwalụ gị bụ esizi n'aka ị na-ebi life onye ọzọ. That is the problem ndị mmadụ na-enwe. Ị na-eche ihe ndị mmadụ ga-asị. I can tell you, ichebe ihe ndị mmadụ na-asị ụmụ mmụọ gbara ofim. Ị ma na o nwere ụfọdụ ndị mmadụ ị na-afụ kịta anyị na-ewe n'ahụ adịrọ ha. Okay, can you use common language ndị mmadụ mara asị na onye ala na ọwa mad person. Do you know na ụfọdụ n'ime ihe gbara ha ala bụ as a result of not answering their call? You nwere idea? Yes. Ala adịrọ na family ndị a anọgide ofu onye emekasịba. Ị ma na ịkpọrọ onye na-etu a jee Saikia, ndị Saikia agbakwu na ọya na-aya onye a na ọ dị beyond their comprehension, na ha nwere ike ịkọwa ya na ha enyego treatment dị necessary ka onye nọ n'ụdị ọnọdụ na-etu a ka onye a wee nwee ike recover senses ya, mana ha emechoghị na onwe ihe ọna ha nwere ike ime. In fact, at a stage ha nwere ike advice you family ka a kpọrọ onye anwa na village maka na they have done their best. You understand? Now, eju ha kere ihe bụ the medical cause of this. Ha say na this particular one na ha mara ihe cause ya. Ịghọtara ya? Ha nwekwara ike ibu blood composition. Mana ihe na-achọ ịkọwala gị bụ na ọ bụrụ na eju na ịma aza kọlụ gị oluo to the point na ụmụ mmụọ na-apịawa gị azụ, ndị mmadụ will abandon you. Ndị a na-asị gị ekwekwana, ndị a na-asị gị ride on, gaa azakwana kọlụ gị, gaa nọkwa n'ihu ọlụ gị, gaa nọ na destiny gị, ha ga-eme will abandon you. Ihe ha nwere ike ikwudebe ewu agwa ha na ife nwa atụka nna ma ọ bụrụ na ewe ife nwa sorry na atụka nna ma ọ bụrụ na afa owe ife nwa ewee sị na ife nwa nkịta na ife nwa na ahụ adụrọzikwa ya na ife nwa na-ayizikwa ala. Ihe ndị mmadụ ya asị ya ihe mere ya they don't abandon you. Ndị na-asị ya ekwekwa na gị kwechiri ga-alụkwana ya eho gị nwa nwere ngabasị like you ịnọgide isi na-eje ịzakọ. I can tell you, ọ bụrụ na ije n'ihu ọlụ gị ibido debe ude maka na ịnọ n'ihu ọlụ gị, ọrụ gbara ogiri asụ ga-emere ogiri lacha. Ndị ekwere ekwe ga-emecha kwelụ mgbe ha fụkwara result. Kedu ihe ndị mmadụ na-achọ na ndụ a? Result. So ịdakwa na-eche ihe ndị mmadụ ga-ekwu. O nwere ofu onye mma mụ na ya na-ekwu okwu, ọ sị mụ na ya ma na ya nwere call maka agbachara m ya afọ ya na o nwere call and n'oge ọrụ ya amacha ọbago very well. Ọ nọ na lament na ya ejegidokwa ụka dị iche iche, no solution. In fact, na-ezigota ihe ozi gbasara ọkpụkpọ oku ya mana na ya chọrọ ịlụ, mana ka ọnọdụ si wee dịkịta na ụdị otu agbara ya bụ na disappointment here and there. Maka na nke na-eme nwa oge ọ ga-eruo ha anapụghị ihe iji dị ebube. Ha anapụghị ihe iji dị ebube. Ihe ọbụla bụ ihe that gladdens your heart. Ọ bụrụ na marriage bụ ihe dị gị mkpa too much, marriage will keep eluding you. Marriage gara anọ in shambles. Ọma elughị aka. In fact, relationship ama elughị aka. Ọ bụ ịbatagola afọ ọsọ onwe bata na ya, ihe ị ga-eresi bụ mgbawa obi, disappointment. Ọ bụrụ na marriage bụ ihe na-enye gị obi aṅụrị, a ga-agasa that marriage. Whether bụ iwu nwoke ma ọ bụ nwaanyị, e nwere ike anọgide ya partner will just hate you for no reason. Ihe ahụ na-enye gị aṅụrị ka a ga-anapụ, ihe a mere gị iji dị ebube ka a ga-anapụ, maka na ọrụ bụ ka a wee frustrate ya gị to the core. Ichekwana ihe ndị mmadụ ga-ekwu, maka na nke bụ eziokwu bụ na
ọ bụrụ na ịjụ na ime aja n'ihu ọlụ gị eme gị nka mmadụ. Etu awa ka ọ especially ọ bụrụ na akpọrọ gị to serve, you must do. Etu a ka ọ dịkwa n'ibudo akpọrọ gị in other field. So mana ịbatara ndị wee emphasize ya mmụọ na nke ndị akpọrọ ọrụ bụ na ọ n'ebe a ka ụfọdụ ndị mmadụ na-enwekarị shame. Ehu onye nwa pụtazie ọ bụrụ na o jere ịlụ ọrụ kọl nwa nwere ngabasị ka ya, ịmakwa ha mere PhD ole ya nwere, ịmakwa na ya fly ya n'obodo oyibo dị iche iche, ịghọtara ya, ịmakwa na ebe ya nọbụ high position ya nọ, ya abịazie je na-alụ spiritual work. Ihe na-achọ ịkọwalụ gị na ụmụ mmụọ abụrụ ndị a na-akaụntụrụ etu ọnwa. Ị ga-emerịrị ihe si na akara gị. Enwere solution. Ihe ụmụ mmụọ achọrọ ịlụ bụ na ime follow ya destiny. Kama enwere so many ways ihe ị ga na-eme wee na-buy more time. Yes, o nwere ihe ị ga na-eme wee na-buy more time. Ị na-eme ụmụ ihe ndị a, ọ bụrụ na akpọrọ ọrụ ịlụ ọrụ a ije ozi a, ị ga-akaba alụ fụ na ime ekwe ma agwụ from time to time ị na-echukwa agwụ, from time to time ị na-echukwa agwụ ka ị na-eme ewu buying more time. Ọ bụrụkwanụ na akpọrọ ọrụ n'ịma na-ebu a business magnet maka ihe niile na-awụ call, ihe ị ga na-eme ewu ọ bụrụ na ị nwere agwụ idokwa agwụ gị from time to time ịchukwa agwụ, ị na-emere onwe business gị. Ọ bụrụ na iwe onye aka ọrụ from time to time ịchukwa agwụ, ị na-azụrụ onwe, ị na-alụrụ onwe aka ọrụ gị. Mana ọ bụrụkwa ma ya spiritual forces nke bụ chi gị bụ the leader, weda ma ị ga na-echukwakwa etu a ka ọ dịkwu ị na-echukwakwa chi gị. Ọ dị very important ị ga na-echukwa chi gị maka na ọ chi gị ahụ, maka na a na-atụ ilu n'ala Igbo si na enyejuo dibịa afọ ọ bụọ mgbọrọgwụ na ajọ ọfịa. So you always feed ya chi onye ụwa properly. Mgbe ị na-efeed ihe ọ ga na-eme bụ ọ na-ebunye gị uche, na-ebunye gị ike. Maka na ọ bụrụ na onye afụrụ gwa o mee ihe a gwara ya afụkwa ọzọ agwụ ya, you must align with ya chi. Ọ bụrụ na ya chi fụ na gị na ya align ọfụma n'ebe nwatakịrị na-erube isi, ọ ga na-enye gị more new ideas maka na ọ ma n'ime nwatakịrị na-erube isi. Etu ahụ ka ọ dị n'ihe niile. Make sure no matter what, claim na ike dị gị n'aka. Even that your gift inwe, that gift, yes, that gift ị ma n'inwe, you need the spiritual backing. You need ya chi and the ezumezu ụmụ mmụọ back ya ka ihe ghara ifunarị gị. So you need ha ịsịkwana na ị need ịlụ ọrụ mmụọ. No, you need ya spiritual guide, whether ma ịkpọrọ ya spiritual guide, whether ma ịkpọrọ ya chi onye ụwa, whether ma ịkpọrọ ya guide na njem, ihe niile abụ the same thing. Your is important about your spiritual guide. In every world religion, believe you, then with the spiritual guide and I guide you. So no matter what you believe, I'm one person, they respect any religion or any believe in it. Yes. So etu ọbụla ihe esi wee bie ma gị dị na mmụọ na guide gị dị na mma. Etu ọbụla ihe esi wee bie ka gị na gị na ya guide dị na mma by constantly having meditation, quiet time, silent time with your chi to interact with your spiritual forces. Ị ga na-enwe new ideas of what you will be doing ka o wee bala gị. Ihe ọbụla bụ ihe itinyere aka ịfụ na ihe abụrụ ya destiny, itinyekwa n'aka na ya maka na ịpụ ana on track of your destiny, you will suffer. Amaala nga maka onye chọrọ ije Lagos na Anambra chọrọ ije Lagos wee jeti ụzọ elu na onye ahụ mebulata Lagos. So your destiny esikwa na ọ bụrụ na ịza aka ọlụ gị, ihe ụmụ nwaanyị na-ekwukarị bụ na ha za aka ọlụ ha ka ha ya nụsikwa di onye gwara gị who does that. Ịmụrụ na ọ bụrụ na ị nọ n'ebe chi gị chọrọ ka ị nọrọ, chi gị ga-eji aka ya kpọta ihe ọdụka ọ dị gị maka na ihe kwuru ihe akwụdebi ya. Ị ghọtara ya? Ime ebe ụzọ na-enye ụmụ mmụọ kọndishọn
jegoro n'ihu ọrụ gị inye n'ihu ọrụ gị wee gwazie ha nekwe ihe nwa ọchịchị obi nke bụ mana ị nwekwana anya ukwu ibikwana laif onye ọzọ maka na ọ dịrị onye na-etu a bịa afọ ọ dịchọ na ọ ga-adịrị onye etu a na ọ ga-adịrị gị etu a o nwere ike maka na enyi nwaanyị nụrụ onye na-agba pens gị nwere onwe ga-achịkwa na iwu na ị ga-anụ onye ma agba pens ọ bụrụ ya ebe a ka akara aka niile o nwere ndị bụ na akara aka ha n'ọnụ ọrụ ka ha ga na-enweta n'ụwa ụtụtụ mana abịa n'uwe ehihie na ihe ga na-akara ha na ha ga-enwe millions nwee ndị bụ n'ụwa mgbede n'aka ụmụazị ka ha ga-eji wee kaụntụ millions ebe a ka ihe niile dị akara aka onye na-ebu ya esikwana ka ije rie bịa akara aka onye ọzọ esikwana ka ije mee ihe ndị ọzọ na-eme ọ na-enyekwa nsogbu n'ụwa ụfọdụ ndị mmadụ eji ego na ya wee mụga eji dia destiny ịnọrọ n'ihu akara aka gị chi gị kwudolu gị you can never go wrong. Always consult your chi in everything you do. Carry your chi along. Because if you carry your chi along, your chi will always go in line with your destiny. And they ga na-enweta vision. Ya ga na-ezighị ozi. Ọ ga na-abụ before ihe eme agwa gị ga-esikwa n'ụzọ a ga-esi ụzọ a. Ị mara on into problem. Mana mgbe ọ bụla ihe mere chi gị abandon, mee your destiny abandon. Mebezie over cultivation of the intellect. Chọbazie ka ọ bụrụ etu isi wee chọọ ka ị ga-esi wee mee, you will run into challenges of life because that you have departed from the destiny, the roadmap destined for your success. Ụzọ ọ ga-abụ isi wee nọrọ iwee duude echefuna before mmechie na o nwere ebe Jizọs na-ekwu na Baịbụl sị na unu bụ ndị nna unu mmadụ maka esi enye unu ụmụ unu ezigbo onyinye. Kedu ka o si adịzi unu ka Chukwu nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa na unu yọọ ya bred na ọ ga-enye unu okwute? Ihe m na-achọ ịkọwara gị bụ na Chukwu okike kere gị wee bịa n'ụwa ekere ogene na nne ụbọchị ga-ahịa gị ahụ. Daily bread is a promise from nature. Maka na ọ bụgoro birds of the air, azụ bi na mmiri na ihe niile Chukwu kere iwi na ụmụ osisi ife ha na-eri adị akọ ha. Kedụzi maka gị nwa bụ mma nke ndụ, kedu ka o si dị gị ka Chukwu okike ga-eme gị abandon ka ị nọrọ n'ụkọ? Ọ bụrụ na ị nọrọ n'ụkọ enwere reason is either na ị nọrọ na ihu